them na da choku ma yo obioma ene di ho de dem do ore o tiro ozo ahia egusi ada daru ala mgbe ị na-ere abụrụ na ama nke ọ na ọka nne gị ka anyị na-azụ egusi nne gị nwaanyị egusi ma ọ bụ na enweghị ihe nne gị ụlọ alọ asịmọlụ alọ nne gị ure ihe na-alọ ee nne gị oriri achị ruo ụkpọ ruo uke ree nta n'ime rurere ọbịa gaga n'ala ụgbọ a gị rekasị ma gị nọ n'ite ofe no, ele ba la dogo. Mumu di aka sama praji. Oh, mumu di aka ngelo. Elo praji na se. Ki to ele ba le. Na Yoruba, alum no Hausa. Oh, ti na ikele. Alo pro tu no Hausa, alo zoru na abata. Ngwana solo wa no. Alo lum ga. Ni na nja abaka alo. Papa e wota alo. Nne di mama e wota. Oh ya ko ya.